Oh, oh, me nonga. Ima no ne mu kwa me ma ya bi isi mata ma ye bu isi okinem. Ben ko ga wo no la no ne okuri ye ya na ati sana ma ke ihe nkaburu. Ben ka ga tro ni gilu na adi se egu na panu kwa na etigbu egu. Hapwa dele na ko chere ko ga wa ko mo okorobia. Ima no dari mma ewure amana we ga ni mu ugbo no na nkete na ekiti mmiri. Kama ọ na-adị mma ewure amana na-akwa amara ụkwụ na-aga aga onye ajụjụ jụọ barịsta Jo Ọhanedi Ugo mmụta ọnwụ nwoke gwuru ya mmiri gbuo ogwu ite gbuo rash ihe nọ n'osimiri anaghị atụzikwa iwu ụjọ ụmụ okorobịa o ruole n'omume a sị na onye chefuru mgbenye aha adịghị echeta mgbe taa. Ana m ekele ndị niile gbakọrọ n'ụbọchị taa ịhụ na mmemme a ga-aga n'ihu ka Chineke bi n'igwe goziele m ọnụ niile. Owuri de nwanyi chiri akwa ya elu gbakasị ya ga-eri ya ụmụ Igbo ịma anaghị emeghị eme ka njikere m ọnụ Ibanyo anaghị emeghị eme o n'orule mgbe ekweji ahụ ọnụ okorobịa nke obi kara ya kulite ọtọ bulite bịa gbara ekwe n'orula uche ndụ nwa ndị ụmụnnu wee selitele ojukwu atụ egwu ọgba mgba okorobịa bụ ya n'ọkpa ọfụ mgba anya n'orule mgbe ekweji ahụ ebelebe egwu na isomakata ọgba mgba nwa ndị agbara eseliela okorobịa ebe abụli na ọkụlie lere anya ihe nkiri n'oge eruola n'obodogo nara oge nnuru mgbala nke eselitele oge erukwa ka ọ na-eruo ha chifu Polycarp shani sụwa agala na onweghị ihe na-eme n'obodo isi n'iwu azụ elu ala ọgba mgba n'obulite n'oge eruola ka anyị mara ndewe okodo ogburu ka anyị mara ndewe ọnyị nke ọdọrọ n'obodo okorobịa ga-enugwu ntị ka nkọkwara gị ike keche ntị ọna ihe osoro mkpere na ụmụnne ya ha gbani onweghị ikpe ka ha gatali agụ mkpọ ịma na asị na ọ site na mmegharị ọnụ ka eji amụ ihe nọ n'ime obi ichefuola na amụrụ m n'olu na anụ m anụ olu nnụnụ na-anụ olu azụ dị na mmiri mmegharị ahụ ụmụ mma na awụ ihe ntakịrị n'ebe m nọ ihe akwụkwala nsogbu hapụwadela enwere ihe dị ka nsogbu nke ahụ kama ọ ndị chọrọ nsogbu ka nsogbu na-abịara ọgba aghara 2018 ga-akọwara gị ihe m na-ekwu mana ịma na elecha aghara ụkwanụ ụtọ nwanne ga-ehuwe eziokwu mana ịma na agwọ ga-eme ihe o jikwe na ụra agwọ n'ime ọhịa ụmụaji ewere eke kegburula odogwu ka edekwe na ụnya ụfọ ga-akwụrụ ya n'ihu fee ya aka n'ihu okwe mana dike ga-eri arịrị nna anyị ya ebiri na a na-anọkwa nna ama onye ụjọ na-atụ nke onye ike aka maazị Amadi Mkporoji akwụ ihe niile ikwu eziokwu aghọtara m ya kama na ọ na-adị mma oge ụfọdụ okorobịa ya emekwere ihe o ji bụrụ okorobịa ka obodo mara na okorobịa nọ n'obodo ụmụ okorobịa ọnwụ ka m na-agwa okwu a onye ọbụla aza ụlọ odenigbo n'ọnụ kama oge ihe eji eme odenigbo ruo oge pụta m ihe eji mụrụ odenigbo anya ma na iwe odenigbo ije ekele kelere m barịsta Jo Ọhanedi Ugo mmụta odogwu nwoke si ọsọ obodo Ugwuta lokal gọọmenti wee pụta nwoke m na ya dị na mma kemgbe anyị gbara wụrụ obere nwa n'oke ọ na-gburu ya mmiri ogbu ide rash
n'obi anya ya na-elekwe n'obi onye ọdọ onye ọma ịla ya anya maka na ịma ihe ịmụ nwoke ma ụka ọma nke na ọmadị ya ọ wepekere mgba na ha ụmụ okorobịa orule na omume omume ụmụ okorobịa orule na omume omume ebe ọbụla nene ya pụta ya jikere ihe kwuru n'ọnụ awụrụ ihe ji amakwa ndị ike ọ nke emepụtara n'aka onye bulu ụzọ achọ ụmụ okorobịa onye bupelu ụzọ achọ okwue onye chọghị iji ọgụ ana m ayọ gị isi turukwu ụzọ jiwe ọnụ onye chọghị iji ọgụ ana m ayọ gị isi tupe n'oge jiwe ọnụ na ọnụ kwutiri ihe obi ji agba njọ n'ụwa okorobịa kpacharakwa anya na nwoke bụ ibi na-aga nkọnkọ ịdọkakwala m agwa ịkpasu ụgbọele m iwe ọkwa ịkpụrụla ụja mma okorobịa ọbụla akara obi ya biko ya bịa bulite bịa gbara ekpe na o ruo na ịdọkakwala m agwa ịkpasu ụgbọele m iwe ọkwa ịkpụrụla ụja mma okorobịa ọgụ na mgbe anyị na-akpọ m n'ekwe ọgụ na mgbe anyị na-akpọ m o ruo na ịdọkakwala m agwa ịkpasu ụgbọele m iwe ọkwa ịkpụrụla ụja mma okorobịa na-erie ya nwa awụ isi bụ ka na-erie ya o ruo na ịdọkakwala m agwa ịkpasu ụgbọele m iwe ọkwa ịkpụrụla ụja mma okorobịa okoro ibe mo n'ọkwa ekere mgba na ọnụ ịdọkakwala m agwa ịkpasu ụgbọele m iwe ọkwa ịkpụrụla ụja mma okorobịa ọgba asachi enye gị anya ụmụ okorobịa biko egwu na-eruola n'ụla maazị Amadi ihe jiri ka anyị ga-abịalawa biko mgbe chi na-ejile ihe siri mmadụ ka ya ike kama ọtụtụ ụmụ okorobịa na-aghọta ihe ndị a sị na atọla ofege ya efela isi n'ọhịa mana atọla ọmara ya amara ije nwando mondo ba lala na egwu eruo n'ụla